Mathias Ezeaku. He entered challenge with Pastor Jerry Eze. Pastor Jerry Eze, popular Niger pastor, claims say he go fit heal anybody. He go heal person will get sickness. He go heal person will get deformity, disability. So Mathias Ezeaku now, Congress, okay, no shaking. Say make the do am now. So today Mathias carry a lot of people will get ailment. After Pastor Jerry Eze don't choose location and date, they showed up, but Pastor Jerry Eze no come show. So Mathias Ezeaku saying why embarrass Pastor Jerry Eze by proving to him that all this miracle where did they talk for churches, say most of them are just to collect members and collect money. That in real life, how many people where you know where don't they crippled for your village where they don't cure? They always bring in people from far away, people where you know feel verify their background. So that's the big challenge now, make we hear what you reason. You think say Pastor Jerry Eze ran away because he don't get power to heal anybody, or why no show up for challenge when talk say now him set the date and the time? Let's hear what you think. Have you ever seen anybody all your life where they disabled before? Maybe their leg, they were born crippled or disabled and they later received total healing. Let us know if you had come across something like that before. I'm not talking about people where they get fever can't go away. That one regular waka. Let us know what you think. Igbo binde wono omenani Igbo bụ ụzọ ezokwu na ndụ omenani bụ ụzọ ezokwu na ndụ alụkwụsị na ana Igbo data bụ ụbọchị akara aka 18th of March 2025. Yes. Nwanne anyị nwoke kpọrọ m si m weta date and time and venue nke m nwa weta United Primary School mkpọ anyị abịa gosi isi mọni na-echi ya and ọbịabeghị anyị kpọọ ndị pụtara ngwụrọ kpọọ ndị polisi kpọọ ma ndị anaghị ekwu okwu ka nwanne anyị mee ya bụ prayer ka ndị ahụ fụba ụzọ kwuba okwu maka oil add the value to the society. Ọ bụ na ha agwụwa ndị ngwụrọ gwụwa ndị iche ihe dịka obodo America, Europe butela anyị Bible ndị dara ngwụrọ ọbụla iche first class citizen a na-akwụ ha ụgwọ pope emenụbụla onye ngwụrọ gaa ije. Nigeria enweghị ọkụ nepa, okporo ụzọ adịghọ ma da-akwụ citizen ụgwọ ọrụ adịghọ. Sue Jizọs ga-ejizu ndị ọ na-esi ya n'azụ na-arụ na Nigeria bụ ikpote ndị nwụrụ anwụ, igwe onye isi, igwe onye ngwụrọ and enwebeghị onye Anambra steeti anyị madalụ ngwụrọ ọgala ije maka na ụdị ya mee na Anambra State Broadcasting Service ABS ga-ebu the news, NTA ga-ebu the news, Ajezara ga-ebu ya, CNN ga-ebu onye ahụ ga-abụ celebrity. So tata anyị bịara ka anyị gbaa aka ebe anyị ka na-echekwa pasọ ọka ngwa ego na ọka ya bịa mana afọ now ọ bịabeghị. We4We Media Pinnacle Entertainment.